Ndị Igbo be anyị ekene m unu abụọla chi. Biko o nwere ife nsị ka m bịa ka anyị tụlee alụ, mana tupu anyị na-aga n'iru, biko ịnụ ozi a tụsarụ nya. O nwere ụfọdụ ọya dị iche iche adịburo na be anyị, ndị be anyị na-aya. Nke mbụ bụ enye ule. Enye ule adịrọ n'ala Igbo anyị. Ndị be anyị anaghị anya eyiri ule. Ọ bụ ajọ ọgwụ a na-akọ akọ dịka nnyopụta na nkọwapụta. Nwanne nwoke, kedu ife gị na nwanne gị nwoke ga-esi wee mekọọ ife? Ime gịnị? Ịpịa ya nsị, ịpịa ya enye ule. Ọ dịrọnụ mma. Unu n'anya fa ife ndị mmadụ na-ayagharịga bụ enye ure enye ure. O rugo ka anyị ga-eji wee mee gịnị? Tiwe ọnụ n'okwu a. Ife onye na-aya enye ure, nwanne m imere ya ebere. Bikonu ndị Igbo mbụrụ nze m ọzọ, ka anyị sepụnata na aka enwe n'ofe. Maka gị na nwanne gị na-eme ife, biko onwe nke nwanne gị ji gị na ya mekọ ife n'udo na ọṅụ, n'ife ama mme na-adị mma. Nke ibua bụ gịnị? Kidney failure. Kedu ife na-ebute kidney failure? Anọkịtasị gị na onye na-aya kidney failure, ya bụ ife jọrọ njọ. Ị ga-afụ mmadụ anakọta asị gị na ọ niri kidney transplant. Mata gburugburu ndị be anyị anaghị ayaga ụdị ọya dị iche iche. Ụdị ọya gị anyị na-afụ na nke ọzọ asị cancer of breast, cancer of head, cancer of throat. Bikonu, achọrọ m ịjụ ndị be anyị, o nwere onye nwere ike ịkọwatara anyị ife na-ebute ya bụ ọya gị? Ọ ga-amasị m nke ukwuu. Nwekwa nkwado mma akwado onye ha ka akọwara ndị be anyị, ka ebido n'ụtụtụ a wee chụwa anya bụ ewu ojii tupu chi ya na-eji. Maka agbachi nkịtị, in the next 5 years to come, onye ma ife ndị be anyị ga na-ahazi. Ọ bụ na ọnụ anyị na-eri n'ọnụ, agwa anyị ka anyị mata. Bikonu, ọ ga-amasị m nke ukwuu. N'ọnya ka m sị gị, biko ifu ozi a, biko tụsarụ nya. Tụsarụ nya. Ịnọkịtasị gị na onye na-aya kansa. Cancer of what? Na onye nọ n'ime obodo kwuo na-aya kansa. Oge anyị dị na nwa, anyị na-anụ na kansa bụ ọya ndị big man. Mana nke a bụzi both poor and rich na-aya kansa. Ọ ga-amasị m ndị dibịa oyibo, ndị gụrụ akwụkwọ ọfụma mata ya bụ ife, ka ha pụta n'iru ozi maọbụ n'iru akwụkwọ mee gịnị? Kọwara ndị be anyị ya bụ ife, na ya bụ ife ha nwere ike ime gịnị? Ime ma ọ bụ na fafụ ya bụ ife dị otu a, na ife ha nwere ike ime gịnị iji wee gbochi ya bụ ọya. Ụmụnne m, bikonu, mmekwu n'ọtụtụ okwu. Asị m onye n'ozi a na-atụsarụ nya, ma akwa na anyị nwabụ ndị Igbo kwenyesi ike na onye aha na nwanne ya. Ọ bụ maka nchọpụta na ọdịmma mwulite ọdịnala na omenala Igbo ka a nọ n'elu ya. Ụmụnne m, ọ gwụsịa ka ọ ha n'onu. Gbasara m ozi a. Ndewonu.